anụmabịa because ihe mere ji wee jụọ gị ajụjụ a ịma ihe mere ji wee jụọ gị ajụjụ a because o nwere ebe nsi abịa so that ị ga-aghọta ebe nna maka this program anyị mere na thank God na Biafra Unite sendịrị gị that clip o sendịrị gị etu a jụrụ gị sị gị ị chọrọ Biafra isi Biafra Unite. Okay. Biafra Unite program. Then because Biafra Unite program, I'm a program. So Maricon on the phone will take good before a pata. Camaricon, only in our watch me and the messages in the program. All I am was sending. Okay, thank God for that clip I have Porokita from Biafra United this thing. I just thank God for that clip because it will help us. Biafra United could okay. I'm going here. But I have to join you again. Egazam kom ganiru. Njo gesege echoro Biafra ko ni choro. Okay, my voice. I'm one of but this struggle. Because now I just be the flag and struggle after I Finland and other this struggle. So go maybe Jumuwa Adam more the more Biafra. Muwa sacrifice everything. Why you want sacrifice everything? Mwele nando. Enemy mwele mwele enemy at all. Muwa mwelo. Because anybody wanna when it down better against this mwelo one everything mwele near is my enemy. So for go way be a jomo na mo choro Biafra. In fact, I do that. Anyway, Okay. Osgo odogaya ya na inidri Biafra. Ngwa Maazị Nnamdi Kanu ọ bụ your leader ka ọ nọbụrụ your leader? Okay, I'm Azagia. Ono ni se job ajụjụ I'm Azagia. Ị na-ajụ m na our leader Maazị Nnamdi Kanu my leader. Ka ọ nọ my leader. Okay, ka anyị gba gị ya. Anọ France. Mgbe our leader Maazị Nnamdi Kanu say no ụmụ nwaanyị na-ejizi ego. Ọnwụ na our leader Maazị Nnamdi Kanu my leader. Eye ma France financial minister because someone na collect ego the France na-send it ndị nna ya anya. Ego ESN mgbe amụ na collect send ndị nna ya anya. So we need to go see that na mụ na this is struggle before Obataobi allow our leader Maazị Nnamdi Kanu. So iji wee gwa gị that na our leader Maazị Nnamdi Kanu is my life. Okay, thank God. Everything is my enemy. So for go way be a jomo na mo choro Biafra. In fact, I do that. Anyway, mama, Asatara that side. Abro na njere na my platform can reply again because my voice. Nna bai, amara mo my voice. Nna bai, amara mo say but na this struggle. Because now I just be the flag and struggle after I did Finland and other na this struggle. So go we be Jumuwa Adam more the more Biafra. Muwa sacrifice everything. Why you want sacrifice everything? Mwele nando. Enemy mwele enemy at all. Muwa mwelo. Because anybody wanna
when it now against this everything is my enemy. So for go where be ajomo na mo choro Biafra. In fact, ajiju ga anyway, Okay, ozugbo odoga anya na inidiri Biafra. Ngwa Maazị Nnamdi Kanu ọ bụ your leader ka ọ na ọ bụrụ your leader? Okay, I'm Azagia. Ono is the job I'm Azagia. In Ajum, I did a Mazen Nadika, no, my leader. Go now, my leader. Okay, can you back here? I'm on France. Where our leader Mazen Nadika say, no, why you need Tizieko. Oh, now I did a Mazen Nadika, my leader. France financial minister. Because someone accolade go to France send date in Nayanya. They go yes then Bamu and accolade send daily in Nayanya. So we need to go see that Namona this is struggle before Obataobi I allow what did the Mazen and the can. So Iji were wagged at Jizieko. Oh now what did the Mazen and the can my reader. France financial minister. Because someone accolade go to France send date in Nayanya. They go yes then Bamu and accolade send daily in Nayanya. So we need to go see that Namona this is struggle before Obataobi I allow our leader Mazen and the can. So Iji were wagged that now our leader Mazen and the can is my life. Okay, thank God. Ada mmadụ bụ efu ntị n'iru vidiyo ahụ nke ahụ ịkpọrọ ị na-akpọ nwego ka isi wee wọchị ya vidiyo ebe o kwuru na ọ na-atageti igbu Maazị Nnamdi Kanu. Okay. So the other one nke ọzọ na-akpọ nke ọzọ the other one a na-akpọ Ikenga. Onwenugo ka isi wee nọ ebe ọ na-ekwu okwu ọjọọ maka Maazị Nnamdi Kanu. Okay, God bless you. Now, ka m bịa nso na the program ị na-akpọ. First of all, Ada, adị m sure na ụmụ onye ọ na-esere gị na ya. Chere ka mụọ gị down. I thank God na inyere m because na inyere m ohere ịbịa na your platform ịghọta maka na o nwere ike ọ bụ na